ndị Igbo ngwa gerekwa akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke tata. Nke iri, ndị ụlọ ọrụ Economic and Financial Crimes Commission nke a kpọrọ EFCC n'aha ịchafụ ndị nke nọ na Kano site na enyemaka ụlọikpe ukwu dị na Kaduna atụgo Gabriel Chimezie bụ onye ọrụ si nga maka iji azụmahịa Ajigboroja ihe gbasara solar energy wee napụ mmadụ ego karịrị 1,475,000 naira n'anya bụ Kaduna steeti. Nke itoolu, dịka Messi Aigbe bụ onye na-eme ejije ọfụma n'ụgharịrị di ọzọ, di ya mbụ aha ya bụ Lanre Gentry ekwugo na ihe agba n'aka na-ejighị enyi nne ya maka na ọ bụ oke enyi ya nwoke bịa bụ onye gara nụọ nwaanyị a. Ọ gakwaziri n'ihu mee ka anyị mata na ihe gbasara ebubo ndị nke o boro nwaanyị a tupu ya na ya na-abụ wee gbaa onwe ha anụkwaghị m gbasara na nwaanyị a na-agba n'ilo apụtago ibe. Ọ gakwaziri n'ihu kwere ha nta akụkọ Instagram ya ka onye ọbụla ghara ịjụ ya ajụjụ gbasara ihe dị otu o kwuru. Nke asatọ, ndị Abanogo terrorist agaala ganio Ogbunigwe gbawara Catholic Chapel of St. John's College nke dị na Mutumbiyu Gaso Local Government nke dị n'ime Taraba steeti. Mgbe ozi a ji na-erute anya ka eme ka anyị mmata na ya bụ Ogbunigwe gbasara ụlọụka kama o nwebeghị ndị asị nwụrụ anwụ nna. Ọ dị ka mgbe ya bụ ajọ mkpamkpa kpara na onweghị ndị nọ n'ụlọ ụka ekperechi ha mgbe ya bụ ihe mere. Nke asaa, Oluwole na-alụ mekanik egbuola iko ya nwaanyị aha ya bụ Bisola Soyinka bụ onye nke na-esi Lagos steeti achọta nwoke a ebe ọ na-arụ mekanik na Oke Igbo nke dị na Ondo steeti. Mgbe ozi a ji na-erute anyị aka emere ka anyị mata na o nwebeghị ihe a ga-asị na ọ bụ ya mere nwoke a jiri gbuo nwaanyị a ma ọ bụ ihe sere ha na-abụ dịka ozu nwaanyị a nọ n'ụlọ ebe a na-echekwa ozu na ya bụ Ondo steeti. Nke isii, Fidelis Anosike bụ oke enyi nwoke ọmarịcha nwaanyị na-eme ejije nke ọma aha ya bụ Rita Dominic agago n'ihu na ọha nta akụkọ Instagram ya oge ọ na-asa ajụjụ ndị ihe ya na-amasị jụrụ ya na ya bụ ọha nta akụkọ Instagram. Mmadụ jụrụ ya sio kedu ihe bụ ebumnobi unu na-agbasara mmekọrịta unu a. Ọ bụ mgbe aka Fidelis Anosike jiri kwuo sio na ọ nweghị ihe ọzọ bụ ebumnobi ha na ihe gbasara ijikọ ha na-aba aka ọnụ na alụmdi na nwunye nọzi ha n'ọba aka na mgbe na-adịghị anya na ọ ga-akpọ ọha na eze ogu ka anyị soro ha lie ma ṅụọ. Nke ise, Mrs. Chikambachu Eziada ekelego Chineke mere ka ọ gbanarị ọnwụ ike ma gbanarị mma ndị ọgwụ ego oge nwa ya nwoke were mma sụkasịa nwaanyị ahụ ma chọrọ igbu nne ya nke ọ chọrọ iji wee gwọ ọgwụ ego tupu ndị agbata obi wee nụ mkpu akwa nwaanyị a gbara ọsọ bịa napụta nwaanyị a n'aka. Nwatakịrị Agamevu adị mma na ajọ chọrọ iji nne ya gwọ ọgwụ ego dịka ị na-anụ ọnụ ichoku gbasara ozi a. Nwatakịrị akpara ajọ agwa anọ n'aka ndị uwe ojii ezu ike. Nke anọ, n'ihe gbasara egwuregwu bọọlụ n'Afrịka, mba ndị ụwa ndị ọzọ emego ka anyị mata na ofe anyị anaghị agha onye etelu n'ihe gbasara egwuregwu bọọlụ. Dịka anya bụ egwuregwu AFCON na-aga n'ihu, ọ malitekwaziri tọwa aja aja oge ndị mba Cameroon nakwazi ndị Comoros chịpụrụ ya dịka onye na-echere ha bọọlụ ga-agaga yie akwa jesi nke ya mana o nweghị ezigbo ihe ejiri wee daa akara dịka esi ede na azụ jesi ndị ọzọ nke ya bụ selotepu ma ọ bụkwa maka ka ejiri wee dee akara nke ya. Ọ bụ nke a mere ọtụtụ mba jiri wee kwuo na ihe gbasara egwuregwu bọọlụ n'Afrịka na-atọkarị aja aja. Nke atọ, ndị a abịagokwa n'ọzọ iji nkwa wee kwụwa anyị ukwu. Nke a bịara dịka onye ahụ ọ bụ ya bụ onye ga-amalite chiwa Anambra steeti ma ọ bụrụ na onye nke na-achị ugbu a bụ gọvanọ Willie Obianọ ahafee onye ọchịchị n'aka. Onye aha ya bụ gọvanọ Charles Soludo ọ gago n'ihu wee kwe nkwa ihe ndị ọzọ ga-ebu ụzọ wee mesu ma ọ bụrụ na ọ banye n'ọrụ. Nke mbụ na mbụ o kwuru ọ sị na a ga-amalite na-enye ndị kọmishọna ule tupu enye ha ọrụ nke ha ga-ebido lụwa. Nke abụọ mekwaziri ka anyị mata na tupu enye onye ọbụla ọrụ a ga-akawa ha fụ na ọ bụ onye nya bọọlụ doro anya nke ọma ka a ga-enye ọrụ ihe ọbụla gbasara ọrụ a ga-enye n'ime Anambra steeti. Nke atọ, ọ gakwaziri n'ihu kwuo sio na ihe gbasara ịkpọ gọvanọ His Excellency na ọ bụ na ọchịchị nke ya ka anya bụ ihe ga-ebi. Nke abụọ, Ọmọlayo Abayomi nọ na United Kingdom arụ nọọsụ abụrụgo onye a napụrụ asambodo ya n'ike maka mkpu ahụ o tiri wee kpọkuo aha Jizọs Kraịst oge nwatakịrị ọ nọ na-enekọrịta chọrọ ịnwụnarị ya na anya bụ n'ọgwụ ebe ọ na-arụ ọrụ. Ọ bụ nke aka nwaanyị a ji wee were mmapụ obi na ụjọ wee tie mkpu wee kpọkuo aha Jizọs ma ndị ụlọ ọrụ ndị ọcha ebe ọ na-arụ ọrụ ji iwe wee napụ ya asambodo ọrụ ya. Nke mbụ n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata, ọmarịcha nwaanyị na-eme ejije amara nke ọma bụ onye nwetagoro ihe nrite dị iche iche site n'ime ejije ebe gakwa na ọha nta akụkọ Instagram maka ọnwụ gburu nne ya n'ime afọ 2022. Ọ gara n'ihu wee yọọ ọhaneze ka anyị bịa sonyere ya oge ọbụla a ga-eme ihe gbasara akwamozu nwaanyị. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu ọgwa ebe a ka anyị ga-adobere n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata. Ndị Igbo chetakwa na adị agba aka efo nwata eze maka na idi si na onweghị aka onweghị ọkpa na ọ bụ ọfọ ka o ji akwa
ịkwa aja. Ọ gabụrụsi iche okina anụ onye nọ mgbasa ozi Simido telivishọn ka emesịa nụ.